Asimekwulokwu n'elu ụwa ka anyị nọ, asimekwulokwu ekwulokwu n'elu ụwa anyị nọ, asimekwulokwu onye kwuo okwu akpọgbuo ya n'obe, asimekwulokwu ekwulokwu n'elu ụwa ka anyị nọ, asimekwulokwu Igbo nu mana ha simekwulokwu ha simekwulokwu lei maka na onye kwu eziokwu akpọgbuo ya n'obe o, asimekwulokwu ekwulokwu n'elu ụwa anyị nọ, asimekwulokwu onye jide onye kwuru eziokwu akpọgbuo ya n'obe o, asimekwulokwu ekwulokwu n'elu ụwa anyị nọ, asimekwulokwu tata Igbo mmanụ, Igbo kelenu, Igbo mụọnụ, Igbo zụọnụ, ya gaziere gị bụ onye nwa na-esonyere m, ya gaziere gị onye nke m, onye nji abụọ ọgụ, onye nji aba mba. Otu ọbụla o si wee dị, anyị alọghachikwala ọzọ mụ na gị n'ugbu a kpọmkwem n'isi mbido TV, ebe ihe niile na-eme, ebe ihe niile dị mmasị na-erute gị na ezinụlọ gị aka oge ọbụla. Echefukwala n'aka m ka onye nke gị ahụ Maazi Stanley chizara m ike ije mmadụ PLC akpụ nwa applicative. Ịkpọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka, ịkpọ m onye mmemme, onye mmekasị, nwanne m ewu onye aka n'akpa, ma sụnye aka n'akpa, ihe ọbụla nsụ sụtara n'akpa mma sụsụrụ ya sụnye gị n'aka ọla nke gị ọ ka bụkwa n'oge ihe emume anyị nke anyị pịrị aka wee wepụta iji mete gị n'ezinụlọ gị mma, nke anyị kpọrọ ihe na-eme n'obodo. Ọ bụ ya ka mụ na gị n'ugbu a kpọmkwem ihe na-eme n'obodo, ọkachasị n'ala anyị bụ Naijiria. Nwanne le unu ahụla n'otu Naijiria dosere ihu nna izuụka ahụ nnọọ amami ha ga-akpụ izuụka ọ bụrụ na China ọwụ nnọọ chinchinchọ gịnị ka m na-akọ oge ihe na-eme n'obodo na boga na-eji na-akọpụrụ gị ihe ndị ahụ niile mere n'ama egwuregwu ala anyị nke ndị oyibo kpọrọ entertainment gist. Ya bụ gịnị nwanne, nga n'ama egwuregwu ala anyị, ndị na-eme ihe ejije, ndị na-eme ihe ntọọchị, ndị kọmedi, ndị na-agụ egwu, onwe nke ha mere ma bịa gwa gị, ha mee ya meta ya mma nwanne m abịa kọsara gị, ha mejọ ọkwanụ nwanne m abịa sịara gị, maka na asị na asịrị na-enye ụmụ nwaanyị ọbara onye asịkwala na m sị unu ahụlanụ nnọọ. Ọ bụrụ na ala na-enọ n'ala anyị bụ Naijiria n'izuụka, ị ga-eji nnọọ ire gị wee gụọ eze gị ọgụ. Maka gịnị nwanne m, obodo bụ igwe onye o mere amarala gịnị ka m na-agwa gị onye nke m oge ọbụla m bịara ebe a, m na-eme gịnị, m na-egwu akụkọ ndị ahụ mere n'ime obodo n'ama egwuregwu ala anyị wee na-abịakwute gị. Echefukwala na ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara gị na gị onwe gị na onwe m, nakwa anyị onwe anyị n'isi mbido TV, nke bụ na ewepụ gị anya mma nọ ebe a. Were ọsọ na ije chọọ anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook na Instagram na YouTube na Twitter. Ị ga-ahụ anyị na @isimbido TV, iwe mee gịnị, iwe sonyere anyị ebe ahụ. Tupu nkọrọ gị akụkọ ihe ndị mere n'obodo nji wee bịa n'ụbọchị taa, aga m ejigodo ọsọ na ije ka nchọta ọmalịcha egwu dị mma ka anyị sogodi galigali agbarịsịa ya bụ egwu wee lọghachi azụ, wee mee gịnị, wee kọrọ gị ihe ndị ahụ na-eme n'obodo. Ana m asị gị onye nke m, agakwala ebe ọbụla, ana m abịa. Ndị ọma njem ọnụ, anyị alọghachikwala ọzọ, anyị ka nụkwa n'oge ihe na-eme n'obodo. Echefukwala n'aka mfa Maazi Stanley chizara m ike ije mmadụ PLC akpụ nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Eji m n'aka na ọmalịcha egwu ahụ mụ na gị zọrịrị na o mere gịnị, na ọ dabara adaba. Ịhụlanụ ka m si wee malite n'oge ihe na-eme n'obodo. Ọ bụrụ na ị ka na-agbanye ihe onyonyo gị ugbu a, ana m asị gị nnọọ hapụ igwe onyonyo gị n'ebe ahụ ọ dị. Maka gịnị? Maka na ebe a ka ihe niile na-eme. Gịnị ka m na-agwa gị onye nke m ịnụrụ egwu nji wee malite na-asị gịnị, na-asị m ekwula okwu, maka na onye kwuo okwu akpọgbuo ya n'elu obe. Nwanne ọkwa n'ala anyị bụ Naijiria ka nke ahụ na-eme o nwanne, ị ga na-elecha nnọọ ihe na-acha ụcha, ị na-ajụ mmadụ, ọ na-agwa gị na ihe ị na-ele anya na-acha ụcha na ọ na-eji ojii nwanne gị eficha aka n'anya, ifichasị aka n'anya, ị na-elekwasị ihe a na-acha n'ụcha, ọ sị gị mba na ọ dị ojii ọchịchị onye kwuo uche ya anyị nọ n'ime ya achọkwa m iji iwe asị ya gba ọkụ gịnị ka m na-agwa gị? Ịma na izuụka ala anyị bụ Naijiria, onye ọbụla ji ọsọ na ije wee gaa mee mmemme ntụliaka ọchịchị. A ga-asị ka eme gịnị, ka a tụnyere onye a, ka a hapụ ịtụnyere onye a, ka a tụnyere onye a, na ọ bụ onye a ga-eme ka ala dị mma. Ọ bụrụ na ị na-esonyere m n'oge ihe na-eme n'obodo kwa izuụka kwa ụbọchị anyị na-abịa ebe a n'oge ihe na-eme n'obodo, na-eme gịnị, na-ewetara gị akụkọ ka ya bụ akụkọ si wee na-agbawapụta. Ndị niile na-eme ihe ejije, ndị na-eme ihe ọchị, ndị na-eti egwu, onye ọbụla nwere gịnị,
onye ọbụla nwere onye wu onye nke ha na-eme gịnị ha na-akwado na-asị na ọ bụrụ na onye abanye ala anyị ga-adị mma. Ịma na ụbọchị anyị nọ n'ugbu a ọ bụ ụbọchị igwe mkparịta ụka soshal midia. Gịnị ka m na-ekwu? Onye ọbụla enweela ndị a na-akpọ influencer, ndị bụ gịnị ha pụtasị ihe a ga-adị otu a. Ọtụtụ ndị ahụ niile hụrụ ha n'anya, ọtụtụ ndị ahụ ihe ha na-amasị, ọtụtụ ndị ahụ na-eso ụzọ ha maka na onye nwe anyị Jesu Kristi bịara n'ụwa wee nwee gịnị wee nwee ndị na-eso ụzọ ha, ndị na-eso ụzọ ya. Gịnị ka m na-ekwu? Onye ka ọ dị ugbu a ndị niile ama ama ndị a na-akpọ ndị celebrity ha mere gịnị ha nwechara ndị na-eso ụzọ ha n'igwe mkparịta ụka soshal midia. Gịnị ka m na-ekwu? Onye ọbụla pụtara tupu eme ya bụ ntuli aka wee sị unu kwado onye nke a, unu kwado onye nke a, unu akwadola onye nke a. Ka ya bụ kwụtụkwụ mbamba njinji jichara wee mechaa onye ọbụla aga ntuli aka ọchịchị. Unu machanụ na enwere gịnị enwere otu ndọrọ ndọrọ ọchịchị nke ndị oyibo kpọrọ pati ihe dị 18 ndị mere gịnị ndị pụtaranụ wee zọọ ya bụ ọchịchị. Mana n'ime 18 ndị ahụ enwere ndị nke bịakwaranụ ka ọ hapụ ịdị ka a ga-asị na ha abịaghị. Nwekwa ndị wu gịnị ndị wu isi ekote evu ndị ma ihe a na-arụ. Ana m asị na ndị nke ọzọ amaghị ihe ha na-arụ, kama ihe m na-ekwu bụ gịnị na ndị nke ahụ ha dị anọ achọrọ m ịbịa kpụwa ha aha bụ ndị pụtaranụ ama aha ha ndị mmadụ kwadoro ebe ọ dị ukwuu pụtara wee mee gịnị wee zọọ ya bụ ndọrọ ndọrọ ọchịchị. Ka a na-ekwu echefukwala na ihe na-eme n'obodo bụ oge m na-eji na-akọpụrụ gị ihe ndị ahụ ndị ama ama na-eme. Akụkọ mbụ nji n'aka wee bụrụ gịnị wee bụrụ na o nwere nwa amadi ala anyị na-eme ihe ejije amaara nke ọma. Ihe eji wee mara ya wụ MC Macaroni, aha ya bụ gịnị Debo Adebayo. Ya bụ nwa amadi a na-ekwu okwu ya, ọ bụ nnọọ onye aka kara aka. Ọ bụrụ na ịnụ ihe a na-ekwu you are doing well fantabulous. Ịhụrụ onye na-agwa gị gịnị ka a na-ekwu? Ya bụ nwa amadi apụtala n'igwe mkparịta ụka soshal midia wee kwuo na a na-eyi ndụ ya egwu ka ọ dị ugbu a. Ya bụ gịnị ọ bụrụ na ị ga-echeta n'oge gara aga, oge ahụ a sị na ndị uwe ojii na-egbu onye ọbụla ha hụrụ onye dị ha mma ha mee gịnị ha lee gị anya n'ihu lee anya ha like gị ihu gị ha kọkụ egbe gbatuo onye ahụ. Onwe ka ha si lee anya hụ ụmụ okorobịa ndị kere isi ma ọkwanụ mee ihe dị aṅa asị ha ngwa unu makpudo afọ n'ala weta na ekwentị unu nke ndị oyibo kpọrọ police brutality. Megide ya ya bụ ihe wee karịzie nku aka wee sị onye ọbụla nupụta n'igwe ka anyị agaghị ekwe ya bụ gịnị EndSARS protest. Wee mee ya bụ ihe na abalị 20 n'ọnwa 10 n'afọ 2020. Nwanne egbuo ndị egburu laa ndụ ndị mmadụ n'iyi. Ọ bụrụ na ị ga-echeta, ọ bụrụ na ị ka nọ n'ala anyị bụ Naijiria oge a ma ọ bụkwa na amụọla gị oge ahụ n'afọ 2020, gịnị ka m na-agwa gị? Ya bụ nwa amadi bụ MC Macaroni ọ pụtara nnọọ wee bụrụ nnọọ olu kara aka wee kwuchitere ọnụ ndị ntorobịa wee ịma na yie ndị gọọmenti egwu n'ụdị nke ya bụ gịnị n'ụzọ eziokwu na-abụghị n'ụzọ asị, maka na ya bụ ihe o kwuru n'oge ahụ bụ gịnị ọ bụ ihe o kwuru n'ụzọ eziokwu. Ka ọ pụtara ndị ama ama ndị ọzọ mmadụ dịka Chioma Chukwuka apụta ha ncha niile wee pụta n'igwe wee nye nkwado ha wee buo ya baa. Ọ bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ lara ndụ ha n'iyi, mana otu ọbụla o si wee dị ya bụ nwa amadi apụtakwala oge a na-eme mmemme ntuli aka ọchịchị wee mee gịnị wee tinyekwa ọnụ n'okwu wee dụọ ndị ntorobịa ọdụ ka ha mee gịnị ka ha hie asaa n'anya ka ha hapụ ịtụnye onye ọjọọ n'ebe ahụ. Ka a na-ekwu ya bụ nwa amadi wee mekwa gakwa mmemme ntuli aka nke ya n'izu ụka wee bịanyekwa aka wee tinyekwa ya n'igwe mkparịta ụka soshal midia ihe ọ gabigara ebe ahụ. Ka a na-ekwu ọbịa ka MC Macaroni pụtara wee kwuo sị na enwere na a na-eyi ndụ ya egwu. Kee ihe a na-ekwu okwu ya, enwere onye sendịrị ya ozi nke a kpọrọ email wee sị ya na a na-esogharịkwa ya, na a na-eme gịnị na a na-amonitọ movement ya na akụkụ Lekki ebe ahụ obi na mba Lagos. Ya bụ gịnị na ọ bụrụ na ihe o megide gafee afọ anyị nọ n'ime ya mee gịnị ya ga-akele Chineke ahụ ọ na-efe.
unu ahụla nne ya gịnị ka a na-ekwu ịhụrụ ka si wee malite na sị na ọ na-abụ onye kwuo eziokwu akpọgbuo ya n'obe. Otu ọbụla o si wee dị, ejikwa m akụkọ ndị ọzọ n'aka, mana tupu anyị aga n'ihu anyị ga-agakwa ka anyị gaa ṅụrịta obere mmiri nlọghachi azụ ma akọrọ gị akụkọ ndị ọzọ m ji n'aka. Onye nke m, ana m asị gị agakwala ebe ọbụla, ana m abịa. Ndị ọma njem ọnụ, anyị alọghachikwala ọzọ. Anyị ka nọkwa n'oge ihe na-eme n'obodo, ọ na-abịara gị naanị n'isi mbido TV. Maka gịnị? Maka na isi mbido TV bụ egwu eji ihe ọbụla na-eme n'ebe ọbụla ọ na-eme, oge ọbụla ọ na-eme, ndị ọbụla na-eme ya nwanne nganyụta meme gịnị ma bịa kọrọ gị ya hoo ha. Onye nwe njem ọnụ echipụkwala n'aka akwụkwọ m onye nke gị Maazi Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụke TV nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịtụwo m onye mmemme, onye mmekasị, onye wepụta ihe a na-eme nwanne m etinye aka n'akpa. Ihe ọbụla sachịtara n'akpa m nwanne ọ ghọọla nke gị. Maka gịnị? ana m asị ndo. Otu ọbụla o si wee dị, ọ bụrụ na ị ka na-agbanye ihe onyonyo oge ugbu a maọbụkwa na taa bụ gị mbụ ị na-esonyere m n'isi mbido TV, ana m asị gị nnọọ. Ọ bụghị ala na ị na-aghọta asụsụ a m na-asụ, onye nke m ka ị bụ, hapụ nnọọ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a. Naanị ihe ị ga-emere m bụ gịnị? bụ kelatagodo oche gị nso ka ị na-enwe m nkiri ya, ka ị na-ahụ ihe onyonyo oge ahụ, ka ị na-enwe ihe niile ga na-akọrọ gị. Ịma na oge ihe na-eme n'obodo bụ oge m na-eji na-akọpụ akụkọ ndị ahụ gbawapụtara n'ama egwuregwu ala anyị. Ndị Nollywood mee nnyota ma bịa kọrọ gị, ndị kọmedi mee ndị na-eme ihe ọchị nnyota ma bịa kọrọ gị, ndị na-eti egwu onwe nke ha mere nyotakwa m eme gịnị ma bịa kọsara gị. Maka na asị na asịrị na-enye ụmụ nwaanyị ọbara. Ụmụ nwaanyị unu egbula na ụnụ maka ka m na-esi na-ekwu ihe a na ana m asị gịnị? hapụ nke ahụ mama Nkechi papa ha na-ayọ, papa Bọmbọị, papa Nnemeka na-akọ na ya dị unu. Ị chọrọ ịma ihe na-eme n'obodo ebe o mere, ndị mere ya nakwa oge o mere, naanị n'isi mbido TV n'oge ihe na-eme n'obodo ka ị ga-eme gịnị? ka ị ga-abịa ka mụ na gị mee gịnị? ka m kọrọ gị ahụ ha. Tupu anyị aga obere ezumike ahụ anyị gara, ngwara gị gịnị? asị m gị na nwa amadi ala anyị na-eme ihe ejije ntọọchị a mara nke ọma, aha ya bụ Debo Adebayo, onye ji MC Macaroni wee mara. Ekwuola na ndị adịgboroja maọbụkwanụ ndị ọkụkọ amaọcha dị mma, ndị agamevu na-eyi ndụ ya egwu. Maka gịnị? maka ka o si wee na-ekwu otu ọnọdụ ala anyị bụ Naijiria si wee dị. Maka ala anyị bụ Naijiria, ọkachasị na ntuliaka ọchịchị a emere n'izu ụka nwanne lee ya bụ ntuliaka a sị na mmiri juru awọ ọnụ na mpaghara akụkụ ala anyị niile. n'izu ụka nwanne enweghị ebe a ga-asị na ya bụ ntuliaka ebughị aka. maka gịnị? maka na ndị be anyị nupụtara n'igwe, ọkachasị ndị ntorobịa, onye ọbụla pụtara n'igwe nnọọ ka eme gịnị? ka eme ntuliaka, ka a tachara ahụhụ ahụ niile nwanne Chineke a na-echikwara anyị ọnụ n'ala abụ Naijiria. Mana otu ọbụla o si wee dị, ya dịba, maka na onye o mere amarala. Ka ya bụ ihe na-eme, ka m na-agwa gị na ya bụ nwa amadi bụ MC Macaroni na-ekwu na a na-eyi ndụ ya egwu. a sị ya na ezitara ya ozi si ya na ọ bụrụ na ọ kpachapụghị anya na a na-eme gịnị, na a na-ede ya ede, na a na-esogharị ya, na a na-amonitọ ya movement ya. Ịghọtago? Ya bụ ozi wee na-ekwu na ọ bụrụ na ọnwa anwa gafee afọ abụ afọ 2023, Chukwu ahụ ọ na-efe ya mee gịnị, ya ga-afesie ya ike. Na ọ bụrụ na ị ga-echeta, taa bụkwa anụ mbụ a na-eyi gịnị, a na-eyi ya bụ nwa amadi egwu. Ka m si wee na-akọ tupu anyị aga obere ezumike ahụ. N'oge ahụ emere EndSARS, ọ bụrụ na ị ga-echeta, anwụchikwara ya bụ nwa amadi. O so na ndị uwe ojii nwụchiri, wee yipụ ya akwa wee mee gịnị, wee tinye ya na pikọp ahụ ha na-eme gịnị, ha na-eji na-ebu ndị ọkụkọ amaọcha dị mma. Wee mee gịnị, emechakwa ka emechara wee hapụ ya bụ nwa amadi. Ka ọ dị ugbu a, ha yiwakwala ya egwu ọzọ. Ọ bụghị naanị nke ahụ na-eme. Maka gịnị? Maka na ndị niile hụrụ ya n'anya na-etikwa obel ma oge ahụ ejidere ya, makwa n'oge ahụ eyikwara ya egwu n'oge gara aga. Gịnị ka a na-ekwu? Ndị niile hụrụ ya n'anya na-agwa ndị ọrụ nchekwa ka ha mee gịnị, ka ha gbaa mbọ chekwaa ndụ nwa amadi a, na-abụkwanụ gị tupu a na-ama ihe a na-eme. Chukwu ekwela ka ya bụ ihe iyi egwu ndụ ha na-eyi ya wee bụrụ ihe ga-emezu emezu, mana nke ahụ agaghị enwe ike omume. Chukwu ga na-eme gịnị? Chukwu ga na-ekpuchi onye ọbụla, maka na onye na-ekwu eziokwu, onye na-ekwupụta okwu, na-ekwu ikpe nkwụmọtọ, onye ahụ ga-eme gịnị? Onye ahụ ga-adịrịrị ogologo ndụ.
nke ahụ mekwara ya bụ nwa amadi wee mee gịnị wee gakwa n'ihu wee kọọ ihe banyere nwanne anyị nwoke ji aha otu ndọrọndọrọ ọchịchị Labour Party wee zọọ ọkwa onye ga-abụ isi ala n'ala anyị bụ Naijiria bụ Maazi Peter Obi. Ya bụ Macaroni na-ekwukwa sị na mmeri ahụ o nwetara na mba Lagos na ọ gara akarịkwa nke ahụ n'ihi gịnị ma a sị na emere ya n'ụzọ udo, n'ụzọ ikpe nkwụmọtọ nakwa n'ụzọ ọ ga-edo onye ọbụla anya, maka na Peter Obi bụ onye mmadụ niile hụrụ n'anya. Peter Obi bụ nnọọ onye ala anyị bụ Naijiria enweghị mpaghara akụkụ ọbụla n'ala anyị bụ Naijiria a na-egosighị ya otu ịhụnanya maọbụ nke ọzọ. Ya bụ ịhụnanya a na-egosikwanụ ya abụghị na ọ bụ maka na ahụrụ ya n'anya otu ahụ, kama ọ bụ maka na ọ bụ onye ọbụla na-atụ anya n'aka ya ịbụ onye ga-anapụta ala anyị bụ Naijiria n'ọnọdụ a anyị nọ na ya, maka na ala anyị bụ Naijiria nwanne m ikwere m ikwe gị ọ nọ nnọọ n'ọnọdụ ọjọọ. Ala Naijiria ọ nọ n'ọnọdụ ụra aga n'anya. Gịnị ka m na-agwa gị? Ọtụtụ ihe ọ na-emechakwa mmegide m eche ihe a sị hel kekwanụ ka nwa amadi a ga-esi wee mee ihe a n'otu a ala anyị dị n'ụbọchị taa. Mana otu ọbụla o si wee dị, mba niile akụkụ ala anyị bụ Naijiria, ma ndị ugwu ma ndị ọdịda anyanwụ ma ndị be anyị ndị ọwụwa anyanwụ, onye ọbụla nwere nkwenye kajara akaja n'ebe ya bụ nwa amadi nọ. Mana ka ihe ndọrọndọrọ ọchịchị a si wee dị ewee mee gịnị ewee mee ya n'ụzọ ara wee gbukwa ndị egburu maka na ndị ọkụkọ amọcha dị mma ndị gakwara zoro igbe ahụ eji eme ntuli aka nakwa ụmụ ihe ndị ọzọ. Ọ bụrụ na ile anya n'ihe onyonyo ị ga-ahụcha nnọọ akwụkwọ ebe a tụnyere ya vootu, ndị nke ahụ bụ nke ndị Labour Party eme gịnị ahọpụta ya wee tụfusịa. Ya bụ ihe bụ gịnị? Ọ bụ ihe jọrọ njọ. Ya ka Macaroni na-ekwu na a sị na emere ihe ahụ n'ụzọ udo na nọmba ole ahụ Peter Obi ji wee nweta mmeri na mba Lagos na ọ gaghị eme gịnị na ọ gara akarị nke ahụ. Otu ọbụla o si wee dị, ndị be anyị unu ahụlanụ ka ya bụ ihe si wee mee, unu ahụla ka esi gbuo onye ibi mma ya eze ya. Anyị ga-aga ka anyị ṅụrụtụ na obere mmiri, ọ bụrụ na anyị lọghachi azụ anyị aga n'ihu. Ana m asị gị onye nke m agakwala ebe ọbụla, ana m abịa. Ndị ọma anyị alọghachikwala ọzọ. Anyị ka nọkwa n'oge ihe na-eme n'obodo nwanne. Ihe na-emekwa n'elu ụwa anyị nọ n'ime ya, ọkachasị n'ala anyị bụ Naijiria. nwanne m izuụka anyị nọ n'ime ya na-ada nnọọ aja ọ na-adụ ogwu n'ụkwụ. Maka gịnị? Maka na ntuli aka ọchịchị a o mere gịnị? O mesara otisara mmadụ niile ahụ. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a, aha m ka bụkwa Maazị Stanley Chizaram Ike mmadụ PLC apụketa ivu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịkpọ m onye mmemme, onye mmekasị, onye gbapụta ihe a na-eme nwanne m ewu onye aka na-akpa ma sụnye aka na-akpa. Ihe ọbụla m wuwetara, ihe ọbụla m sụsụtara ma sụsụrụ ya wuwere ya sụnye gị n'aka sị gị ọ ghọọla nke gị. Ya dịrị gị na mma. Gịnị ka m na-ekwu? Oge ihe na-eme n'obodo na boga na-eji na-akọpụrụ gị akụkọ ndị ahụ niile mere na egwuregwu ala anyị nke ndị oyibo kpọrọ entertainment gist. Otu ọbụla o si wee dị, onye anyị na-eleba anya na ya bụ gịnị Maazi Macaroni maọbụkwa na Debayo ka ụfọdụ mmadụ si wee na-akpọ ya maka na nke ahụ bụ ezigbo aha ya. Ya bụ nwa amadi na-ekwu ka m si wee kwuo na mbụ na a na-eyi ndụ ya egwu. Wee kọchakwara gị nke ahụ wee gwa gị na o tinyekwara ọnụ n'ihe banyere ntuli aka ọchịchị nke emere banyere nwanne anyị nwoke Peter Obi, wee na-asị na Obi bụ onye mba niile hụrụ n'anya. Obi bụ onye enwere nchekwube na ọ ga-eme ka ala anyị bụ Naijiria dị mma. Mana mmeri ahụ o meriri na mba Lagos, maka na ya bụ mmeri kajakwara akaja n'ihi na oge a na-agbakọ ya bụ ihe echekwana na Jagaban of Lagos ya bụ Bola Ahmed Tinubu na ọbịa ga-eme gịnị na ọbịa ga-enweta mmeri, maka na nke ahụ bụ ogbe ya. Ịma na a na-ekwusị na Tinubu nwe Lagos na Tinubu mere Lagos ji wee dị mma nkewa ndị ọbụla na ndị ha na-akwado, onye ọbụla na-ekwu nke dị ya mma. Mana ihe bụ na mmadụ sizi ebe ọzọ ebe a sị na Lagos abụrụ nke anyị wee sizie na be anyị wee bịakwa n'ọnụ imi gị wee wuo wee zọọ gị aja wee chie gị ọnụ n'ala. Unu alarụ ka o si wee gaa. Mana otu ọbụla o si wee dị, nya ka MC Macaroni na-ekwu na asị na emere gịnị na emere ihe a n'ụzọ udo, ya bụ gịnị ọ gara echi ya ọnụ n'ala karịa nke ahụ o si wee
kpuchie ya. Mana otu ọbụla o si wee dị ndị be anyị ebe ọkụ nyụrụ achịsa ọwa ebe ka anyị ga-achịsa ọwa n'oge ihe na-eme n'obodo n'ụbọchị nke taa. Maka gịnị? Maka na oge abụzighị nwanne anyị, ọ na-emezi anyị kwarapụ kwarapụ. Echefukwala na ị nwere ike igosipụta nkwado gị ka anyị gbatịkwuo oge ihe omume a, ịghọtago. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia, ị ga-ahụ anyị na @isimbido TV na Facebook, na Instagram, na YouTube, na Twitter. Ebe ahụ ka ị ga-ahụ anyị. Ọ bụkwa na ị chọrọ isonyere m onwe m na Facebook, ị ga-ahụ m na Stanley Chizaram Ikije. Na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikije. Ndị be anyị, ka onye ọbụla hie na saa n'anya na ekpekwara n'ala anyị bụ Naijiria ekpere ọma, ekpere ọganihu, maka na otu ọ dịzi ugbu a ma m ka m ga-esi wee kọwaa ya. Ruo ụbọchị ọzọ mụ na gị ga-ahụ, ana m asị ka ngọzi nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịnyere gị onwe gị na ezinụlọ gị site ụwa ruo ụwa niile. Onye nke m ya dịrị gị na mma. Ndewo.